Ohaneze Ndi Igbo. Ohaneze Ndi Igbo. Ndi Igbo. Onye Aghala Nwanne Ya. Ohaneze Ndi Igbo, Ndi Igbo jemonuwe. Ohaneze Ndi Igbo, Onye Aghala Nwanne Ya. Ma ndiri n'otu. Ohaneze Ndi Igbo, ọ ga-adịrị anyị mma ma anyị dịrị n'otu. Ohaneze Ndi Igbo, Onye Aghala Nwanne Ya. Ma anyị dịrị n'otu. Ma anyị dịrị n'otu, anyị dịrị n'otu, ọganiru mpụga anyị o. Ma anyị dịrị n'otu. Ma anyị dịrị n'otu, anyị dịrị n'otu, ọganiru mpụga anyị o. Ma anyị dịrị n'otu. High Chief Honorable Dr. Anthony O. Amechi, Ochendu Ndi Igbo 1 of Igbo Community as Nandoke Chapter, Onye Igbo River State, Ojoba Zoko 1 na Lokija Anambra State, Eze Ahụrụgbu Ewu 1 of Igbo Land, onye ọma Shumulogo bụ Owewe bịa, President Igbo Community as Nandoke Chapter, Onye Igbo River State, CEO My Style Integrated Services Limited. Edo maka ezi nwanyị ya Lolo Jacinta Amechi, Eze Ochendu Ndi Igbo, Asamma nwanyị ọma, aka na-achị ụmụ nwanyị Ndị Igbo, Igbo Community as Nandoke Chapter, Assistant Director My Style Comprehensive International School, Obamasa, Maazị Bright Nwanne Gesi, onye ọma Simpre wee bịa, Opiebo 1 of Igbo State, nwa afọ ndị kwere ji eme ọnụ, Vice President Igbo Community as Nandoke Chapter, Onye Igbo River State, Chairman Executive Officer Bright Motors Global Services, ya na eze nwanyị ya Lolo Lilian Nwanne Gesi, Osodieriakụ, nwanyị mara obi di ya, Asamma nwanyị ọma, ọmụma asarụ, Chief Dismark Nnemeka Nta, Ekpuchi ọnwa Igbo Community as Nandoke Chapter, nwa Chiko nna ya na ụmụ dibịa na Kata, Uru East Local Government Area, Imo State, Secretary General Igbo Community as Nandoke Chapter, Onye Igbo River State, Executive Director Royal Throne of Grace Temple Bismarck Foundation Limited, lifting, liberating and giving hope to the sick. Ya na eze nwanyị ya Lolo Victoria Chizobanta, ọdịkwa namba nwanyị ọma, Elder Ngozi Godwin Eze Echi, onye ọdịmma ndị Igbo na-adị mma, onye ọma seziri ite Mbaise wee bịa, ya na eze nwanyị ya Osodiabak Mary Jane Ngozi Godwin, Nze Charles Agim, Afụzụ Ebiokwu,
onye ọmasị agbaghara so n'ihe memba Norway bịa. Managing Director Gitex Blocks Industry Izo Master ya na ezi nwanyị ya Lolo ata nne dị mma again omobi di ya. Ohaneze ndị Igbo onye aghala nwanne ya ma anyị dịrị n'otu. Ohaneze ndị Igbo ọ ga-adịrị anyị mma ma anyị dịrị n'otu. Ohaneze ndị Igbo onye aghala nwanne ya ma anyị dịrị n'otu. Ohaneze ndị Igbo Asantoke chapter sore Kitoman kene ero ya fada igwe mụrụ gburugburu one of all stars oyi Igbo mmiri ọma na-asachapụ obi onye ọdịnala Igbo na-ama mma nwoke ọmasị Akwụeze na Nyocha Local Government Anambra State CEO Pullover Arena Entertainment onye na-akpafa nwe ife ọ na-eme adịkwu na nkịtị. Kedu maka Supreme Super High Chief Akaruga Ajuzie Ugogbola 1 Igbo Land. Ohaneze ndị Igbo si Kitoman kelee gị onye ọmasị ụmụaka agụ nso ihe memba Norway bịa. Onye omume n'ala Igbo na-adị mma gịnwa bụ Igbo Community Association Asantoke Chapter Patron in Diaspora, President Anna Group of Companies, Akaruga Joseph Foundation ya gazie. Kedu maka adị ndụ dike ọgaranya ngada onye ọmụoyi Igbo jem ọnụ aka kpara ikpe ga erichericha Bos CEO adị ndụ Hotels Limited, Oyi Magnet Major Contractor Afam Power Station udo dịrị gị nwoke ọma. Ohaneze ndị Igbo onye aghala nwanne ya ma anyị dịrị n'otu. Ohaneze ndị Igbo ọ ga-adịrị anyị mma ma anyị dịrị n'otu. Ohaneze ndị Igbo onye aghala nwanne ya ma anyị dịrị n'otu. Ndị Chief Omudo, ndị Chief Omudo, Omudo ndị Chief. Chief Augustine Ngozi Nnadi ọdịnala Igbo 1 of Igbo Land, onye omenala Igbo na-adị mma, onye ọmasị isi eke na-esi Idato South Imo State wee bịa ya na ezi nwanyị ya Blessed Nnadi lọlọ dị n'Igbo 1 ezi nwanyị ejere na Jos nje lụta. Chief Rafael Obawike Enyi Ọha 1 of Igbo Land,
Grand Patron Igbo Community Asandoke Chapter Oyigbo River State Eboko Dike one of Umezu Onye Omasi Hituboma Local Government Webia Chairman Managing Director Chairman Raf Property Agency Limited Yaneze Nwani ya Lolo Maria Edondo Obawike Proprietor Amarachukwu Maternity Home Mmiri Nwanyị Asa Ezi nwanyị na-amụrụ m nwanyị nwa kemgbe gboo Ohaneze ndị Igbo jem ọnụ Ohaneze ndị Igbo onye aghala nwanne ya ma anyị dịrị n'otu Ohaneze ndị Igbo ọ ga-adịrị anyị mma ma anyị dịrị n'otu Ohaneze ndị Igbo onye aghala nwanne ya ma anyị dịrị n'otu Chief Sir Afosu Sokoro Knight of St. John International Uchina Wata n'ụmụ ọwụọlụ National Test Managing Director Abit Logistics Nigeria Limited ya na eze nwanyị ya Star Lady Lolo Chinyere Okoro The Lux 584 Knight of St. John International Lolo China Nwata High Chief Sir Ezinokoko Romanus Odozi obodo ndị Igbo 1 of Rivers and Bayelsa Akwenwebe 1 of Obo Managing Director Prince RM Enterprises CEO The Blessed Confessionaries ya na eze nwanyị ya Lolo Blessing Kwachi Star Lady Lolo ozuzo obodo ndị Igbo 1 nwanyị ọma High Chief David Nwuruchi ihe onye metara 1 of Igbo land onye ọmasị Amodi Obisi na-esiri ite mbise wepụta ya na eze nwanyị ya Lolo mmiri enweghị iro nke izizi n'ala Amodi Obisi Chief Udo dịrị anyanwụ emetụ mba 1 of Igbo land onye ọmasị ahịa azụ mbise wee bịa Chairman Managing Director Udo dịrị Sos Nigeria Limited ya na eze nwanyị ya Lolo Mary Chioma emetụ mba omobi dị ya Chief Salivunus Amechi JP Akụchinyere nwata of Igbo land onye ọmasị ụmụrụme ihe memba n'owe bịa Managing Director Restoration Hope Amojukwu Abia State ya na eze nwanyị ya Lolo Ann Amechi Lolo Akụchinyere nwata 1 of Igbo land The Proprietor Divine Touch Maternity Home and Pharmacy Obamasa Oyigbo River State onye ọ ga-adịrị mma Chief Paul Igwe mmiri na-ezuru ọha 1 of Igbo land onye ọmasị ụmụ ohi Ọkịja Ihiala Local Government of Anambra State ya na eze nwanyị ya Lolo Dibeze Patricia Paul Igwe
nwanne fada Chief Comfort onye ozi Adadiorama, one of Igbo community, Asandoke chapter, Igbo River State. Adoma Simbano Weje Umushi. Yadu Raibo na Zumwani Oma. Chief Ezueme Akuzono, one of Igbo community, Asandoke chapter. Imana Akuzoni Irala. Onye ọmasị amakọghị ihite ugbu ọma wee bịa ya na eze nwaanyị ya n'ụlọ Ezueme Akụzuọnụ Maria Chinasa, Emeritus Financial Secretary Igbo Community Asandoke. High Chief Johnson Ogidi Chimereze Iriwagwagwo 1 of Igbo land. Onye ọmasị ụmụduru ihe ji akụ Ugbele Idato South of Imo State wee bịa. Chairman Managing Director Johnson Ogidi Plastic Stores, River State. Ya na eze nwaanyị ya Lọlọ Ebetua Ijeọma Johnson, Lọlọ Eriwagwagwo, amarịcha nwaanyị o jere lọta ụmụ ọkwara ọdụ Oluama Ugbele Idato, asama nwaanyị ọma obi dị ya. High Chief anaghị achị onye ọnwa ga-agbarịrị n'ụlọ onye ọbụla. Omego one of Eziama Obire na River State. Izekara o zero zero kara o ize n'ọzọ Eziama Obire John Wuteza nọrọ na-enweghị nkewa. Nze ụka atụ egwu Chukwuso mmegide ahụze ebi okwu n'ala Niweze ala obi. Onye ọmasị nkwere n'Imo steeti wee ya na eze nwaanyị ya Lọlọ Onyinyechi Ajionye, Lọlọ onye nze onye Mudioka Ancient Kingdom. Onye eze ha bụ His Royal Highness Eze Tommy Obiworo, onye isi ndị eze niile na Imo steeti. Ohaneze ndị Igbo jem ọnụ ma ndịrị n'otu ọganiru mpụka anyị o, ma ndịrị n'otu. Ohaneze ndị Igbo onye aghala nwanne ya, ma ndịrị n'otu ọganiru mpụka anyị o, ma ndịrị n'otu. Ohaneze ndị Igbo ọ ga-adịrị anyị mma, ma ndịrị n'otu ọganiru mpụka anyị o, ma ndịrị n'otu. Ohaneze ndị Igbo onye aghala nwanne ya, ma ndịrị n'otu ọganiru mpụka anyị o, ma ndịrị n'otu. Ohaneze ndị Igbo onye aghala nwanne ya, ma ndịrị n'otu ọganiru mpụka anyị o, ma ndịrị n'otu. Ohaneze ndị Igbo ọ ga-adịrị anyị mma, ma ndịrị n'otu ọganiru mpụka anyị o, ma ndịrị n'otu. Ohaneze ndị Igbo onye aghala nwanne ya, ma ndịrị n'otu ọganiru mpụka anyị o, ma ndịrị n'otu. Ohaneze ndị Igbo onye aghala nwanne ya, ma ndịrị n'otu ọganiru